Ola nwa. Ikpocha ekpocha ebe niile na-enwuzi gbagbagba. Abịa nke tata onye rụọ ọnụ. Mma nnukwu. Mama nnukwu. Kerifo. Ogene. Kerifo bụ. Abịa taa dị egwu. Ikebe mmadụ nkwe na-akpụ ya. Ntị ọ na-echi. Echiri m ntị. Mama nnukwu. Akwago gị ozugbo. Esigo m akpụ ahụ ezigbo ka njezije gbatara mmiri. Abụ niile ka ị sụcha wee kpocha ngwụlọ na-acha dadada. Wee na-akwada ka ichu mmiri. Ọla mma m ejije ọkwa mbọsị ya n'obi n'obodo. Obodo a niile ya mana ọha ada abaga ka ewu. Daalụ nwa ọma m. Ngwa jee ka ị pụta ọsịsọ. Ekwukwana ka ha nwụchaghịrị nne. Pụtakwa ọsịsọ ka ị bịa mara ihe eme. Ọla! Ebe ka ị na-aga? Nne m, ka nje gbata nụ mma anyị mmiri. Ije gbata mamụ na ọsị gị na ihe nwere mmiri. Bụrụ ite aja tọgbọ ebe ni tupu nnarụ ya kụwasịa. Nne m, o kwekwa na ọ dị ime. Ọnụ ụmụ ya epeka ka nje gbatara ya mmiri ọ ya eji si nne. Ọ dị ime n'ụkwụ na aka. Ime a ọ dị ya n'ụkwụ dị ya n'aka. Bụrụ ife aja debe je gote. Ọla nne bịa. David. Iso ga akpọ mee nka. Ị na-eji gbata mmiri. Izuru ike je ka ya mma nnukwu na-akpọ ọ sị ka ije gotari ya bịa. Ya ka ije gotari ya. Echi chuwe. Ma. Banụ na onye kota m ihe ọsọ. Ife na amadịrọkwa mma o. Ọ ya takarị mmiri. Ifro ka isi aga, ị na-arụ ya gasiri ike. Mana na obere nkụ ibu ka ị na-eje ka ọbọgwụ. Ị na-achụ ya gasiri ike. Ọ bụ na ọbọlọzi gị, arụ ama gbakaghị. Ịsụọrị ya akwa, ijeri ya nkụ. Ịsụọrị ya akpụ. Ọ ka ije kpata nkụ nya ka ị na-aga ka ị na-achị inwe echi niile. Mana nne o tegokwe nji ajụ gị ihe mere iji wee kpọọ nwaanyị asị. Iju ikwu okwu. Nwaanyị abụkakwa n'ezigbo mmadụ. Ọ bụkakwa n'ezigbo mmadụ. Ọ na-adịkwa na-enyere anyị aka ma mgbe ị nọ ma mgbe ị na-anọli ya. Amanụ m ihe mere iji wee kpọọ ya asị etu a. Nwoke m na-aga biko, na-aga ka Nne m butere m akara mbọsị ahụ. Akpịrị ogologo, ị ga-atanụ wee taza ọnụ. Ga-ataza ọnụ. Nke onye na gị na rie. Biko na-aga biko. Nne ike ọbụgo nke jitụrụ obere ike. Anụ ị ga-ezu ike, ọ bụrụ ụbọlọzi ị ga-ezu ike. Baba mkpụ ebe a ka mmadụ zuo ike anụ ọbịa. Ka mkpụkpụ gwara m ga-agwa ka anyị hapụ nwa anọ eju. Ọ bụrụ maka na ị chọọ ka ya na mma anyị nke nta na ụmụ ya nọdị ya. Ama m ihe m iji wee kpọọ nwaanyị ahụ asị biko. Rapụ. Emesie mgbe ị nụ alụ di. Ka ịghọta ihe nji wee kpụ ya asị anụ ọfịa mfechere gị aka na ntị kịta. Ịnụ ọ dị ịghọta okwu. Mmanya apụ. Ọ masịgodu mgbe m nụrụ di, ọ masị dị m ya jee nụọ nwaanyị 5, ya nụọ 10. O nweghị ihe ga-eme ka mụ na ha dị n'okwu. Maka gịnị kwanụ? Ọkwa mkpu na ịpụ gị agbọ. Na-ekwuzi n'asa m. Na-ekwu n'asa m. Nye ka ọ dị. Na-ezu na ike unu nwa ka m nwa jee chọọ ebe m ga-anyụ nsị. Ebu m ụzọ mgbe m na-abịa m biri ụzọ gaa n'ihu ụlọ chee nuru nọ ebe ahụ ụzọ na onwe onye na nsị mba na ndị enweghị ike ịhapụcha ụlọ etu a pụọ ka m bịagodi n'azụ ụlọ ewu ezi nwaanyị nna ya abaya nnọọ nwunye m biko ị ga-eje weta ọjị. Nna anyị ka eweta anụ gị ọjị ka ezikwa nke bụ mba. Ngwanụ nna anyị ka ọ dị n'o kenesialụ m ndị be gị. Mba ka ọ dị. Mba oge adịghị anya m ga-akpọ gị. Ị ga-agatụkwanụ na nke m. Ekene asị na aka ndị ikwe aka ịgba aka ịgbakwa aka nri. Nne m biko ngwa letawakwa ya anya letawakwa nwanne m nwoke anya.
Omaga! Omaga! Ubolo! Unu no kwa? Hey. Nai. Nadana. Hey. Kile je na adajogari. O gini? O di ka enyi nwoke afọ anya dị mma. Hey! Aga na nke dị m nwoke. Eje ripụta arụ. Afọ m ya nọ. Hey! Nwa ya nwoke. Ka anyị nabata ndị otu anyị. Ndị otu na. O wee sie. Ha! Yo ọsọ. Mụọ ihe sọrọ gị. Mana ọ dịta m anya pụrụ iche. Hey! Hey! Ama m ife oge. Asị asị m. Ya pụrụ mma. Ị ga-anụ nwanyị m. O wee nyekwu aka n'ọrụ ugbo. Ya chukwu ndị iche anyị nye aka. O wee mụtakwuziere m onye ga-anọchi anya. Ụgbọrọ Keneke Okochi. Okwu ga-amakakwa nyekwana ka mbọ ịgbara okwu maka ịnụ batara anyị na mgbere abịaba anyị ọmasịzi anyị ịnụ nwaanyị nke ịtọ ọmụnwa anyị nwa ga-abịa sị ga-anụ na efuge nwoke dị mkpa nwa ma akwụsị ga-anụ na nwaanyị nke ịtọ maka na nwere ike ọ bụrụ nwaanyị nke ịtọ a ga-abata ebe a mụta nwa nwata na-achọ ife na-achọ ka ndị ọbịa ọ nọọ maka ịmụta nwa nwoke ka iji chọọ ka elugide nnọọ nwaanyị na-alụjusi ebe a ọ bụ ịlụgide nwaanyị lụjusie ụlọ iwe nwee nwa nwoke ụrụ nwa nwoke ga-abịanụ mgbe nna anyị ha chọrọ ime ya ebe ọ bụ na mụ na nwunye ezigbo nwere onye mụ ya bụ nwa nwoke site na amara Chineke anyị na nwa nwoke nwere ike si na nwaanyị nke ịtọ wee bịa ya na-akwụ mgbe n'azụ nna anyị na ọnwa anyị nke ịtọ Itagaufu Maazị Ibota onye ji ụmụ nwanyị isii na ụmụazị 32 onye lugolo oge ịba n'imi arọ one ka ọ dị ya na nna m onwe ka ya esi wee gụfafa n'ọgbọ o ji wee bịa enu makana gịnị imezi ọzọ mma afụ nwoke ya ebe a afụrụ mmazi ibe n'ụzọ onwe na-akọrọ m n'isi mba maka gịnị ga-eji isi mba si na be m pụọ achọghịzi m ịlụ ifugu n'ụlọ m ọ bụrụgodo ọ bụ onye na-anwụ anwụ lụọ ya ka isi na be m pụọ achọghịzi m ịhụ gị anya ebe a ị na-eme m ya obi mgbawa mfọ gị isi a na-agbawasị m agbawasị asị gị si na be m pụọ gịnị ya ji isi kọrọ n'ụlọ aka biko lekwa na ajọ nwa si o wee ba nne ya afọ na-abịa nye m nsogbu n'ụlọ obi akpọwago m na ọ mụtara nwa lekwanụ nwa ga-abụ na nna ga-alụ ịkpọ ha na-achụba m echeta m ịchụba ha na-echeta ofufe mnwa bọọrọ m ife ndị agwa gị taa bụ na aga m bido taa tinyekwu ike n'ime nke njiri m ga-ebido na-akụ egeze mpịanye egeze kụọ ya etu a akọ m ọkọ na mpio ọrụ m ịrapụ egeze ka ịgozi ga-eme ọ gị na-egeze egoghị m ịrapụ gee ntị ọ nwụcha nkwụcha ife niile agaba tinini o ihe na-eteta nsogbu a niile ewu m pụcha ọ na ọ bụrụ oyi gị nwaanyị eji ya na ndị ọya na-abịa ya ọ ya na-agafe ọ baa m arụ eji m eyi biko bịakene Chineke ewo nwaanyị mara mma ka etu isi wee n'esi anya nnọọ pụta n'ọkụ anwụ a wee na-aga nke ebe unu na-aga anyị na-aga ịfụ ọya anyị nwaanyị na mma mbara maka nkwenye na gị kpata ụtụtụ echi
Lepenanya. Ya me do putana anwa ni. Ifugo ni ya. So bad. Dedem. Buto kambia. Ejim. Thank you. Nwe yo choro yo. Kedu ta yesi we fukwa na echi. Ime ebe na ja akubo onwe anyị. Chikulu. Isi. Ime ebe na ja akubo onwe anyị. Iri hoko. Ebunu na fo nwunu. Gbadie. Efo die to nso ba adiro. Obabago m n'ime arụ nnọọ. Biko kusetu n'ikuku ya. Ikuku ya. Ikuku ya. Ey. Oh! Pena saka ma di sheba po biko. Ha. Ko na ekwu okwu. Jile nwayo na afia akpa. Onye kote efukwa na ojide m goje fukwu en. Okwima na ebe ụzọ ndị mmadụ na-agafe ịnọ na-eme ha. Ozigo onye amamihe. Thank you. Ma men nsogbu adịrọ ngwa bịa ka ijebe. Ekwekwene ka mmadụ chukwu kere ka kpọchie egwu. Mbakwa. Ọ bụgoro ndị enyi ga onye kwuchiri ụzọ kwetuwe. Ewechi m nwa mara mma. Ngwa jebe na chai ekwenye Chineke kere n'ụwa. Ọrụ m nwụọ. Afia bụ onye kote. Ifukwara ukwu ngwa ọrụ m. Hai! Gị na egeze, gị na mpio. Ihe a na-akụ m tinini. Ifo, ọkwifuru ngwa atasigo n'ukwu. O nwere ife ga-eme ka anyị ritara kama kwa anyị ruo ebe anyị na-eru anyị nwecha ọcha ebelebe egwu. Shut. Bịa nwa ahekere bịa. Nwa dịkwa ka anya. Nne, ewere iwe. Ahekere. Ị nọ ọfụma nnọọ. Aka ọ na-afụgụfụ. Etu esi bunye ya n'eto. Ọkọdị afụgụ. Ọ dị mma. Gịnị ka ị na-ere? Ọsọsọ ahekere ka ị na-ere ka ya na ihe ndị ọzọ gasị. Ọsọ ahekere. O nwere ozi ihe ọzọ ị na-ere? N'aka ekwukwa. Ngwa butuo na ahekere na aka. Nwama. Ka etu isi elekwe? Naira 10. N'onu nwa na-agwa ya. Naira 10. Ịgbara wepụta. Naira 10 ofu mkpụrụ. Nwa nsogbu adọ nwa na njide wepụta. Were. Ngwa. Wepụta na ngwa were. Were be na. Were kwuo. Ị na-atakwu? Ọ na-asọ gị sọ n'ọnụ. Ngwa na ego jide. Na ngwa gaba. Nwa bụkwa atọwada. Mara nwa bụ potokiri. Ahikere. Edekwara onye. Ahikere. Mara onu nwa na-agwọ ya. Hai! Bịa ka ije taba ya ahekere. Bịa. Ala dị n'iche. Ekwente nwa. Jekwa dọpọm. Iti ha n'ọnụ ịtabili eno. Ife na-agwa gị. Ọkwa ihe ara iti ha n'ọnụ ịtabili ya piom. Ọkwa gị na-egeze. Lekwe nwa granọt nwatakịrị na-enwe ya ọfụrụ ka ị na-ele anya na-egeze. Hai! Butuo ama m na ị ga-anụ. Butuo. Che ka ngwa gị eziokwu. Ifuru m na ọrịa na-akpa. Gị na onwe gị maya. Ọkwa mụ na gị bụ ihe chịkọrọ isi ọnụ. Nsị ka nje gotere orie ife. Nwee ebe a gotere ihe ụkwụ. Amara m na ihe ụkwụ gotere orie bụ ụkwụ orie na ọ na-azụ. Ihe ụkwụ anọ n'iru. Ọ bụrụ ụkwụ ya. Nwunye wee na-eche m nwa bụ ọrụ m. Wee sị m chịrị ihe ụkwụ a ga-echinye nwunye. Nwunye gị? Ji okwu ka m na-agwa gị. Agwa ya aga m na ya na-ekwu. Mana ọyị m. Nwa na-akpọ orie ma ihe. Nwa ma kịta ka m kwetere na nwa na ụmụ ihe nọ ya n'isi. Ma ihe na-eche m echiche bụ gị nwa bụ onye nwoke. Onwe ihe ga-ekwetala ka ihe kwenye n'okwu nwatakịrị a gwara gị. Ichiri ha anya nwunye. Ịma na ị na-enye nsogbu ihe. Nwa m ihe. Ịmana ọkịta ka m fụrụ na ajụ ka ibu isi. Na ọ bụrụ ntutu isi ka ibu. Igbo chiri ihe ụkwachi nye nwunye m. Ya bụ mmụọ bụzọ ọrụ m pụọ ka nje nye ọsụ nwunye m asị m gotere ife. Ka nje kute mmiri asị m gotere ife. Nchikwuzi ọchị n'ụzọ ọkwazie m ife na-egote. Ịmana akụrụchi ya gbafuru. Kedu ị na-akọrọ ya ka ị rapụtazie m chịpụta m okwu n'ezi. Mba ejekwa m mma nwee mara ya. Nwoke ọdịrọkwanụ mma.
Adọkwanụ mọrọ onye ọkwanụ nwunye gị. Ọkwa na onye aka Chukwu si n'ebe ọ nọ nye gagadago ma abụ onye gụrụ gị. Lee otu gị na nwanne gị nwaanyị si na-eme nwaanyị a. Ọ ihe gị na mpịa na-egeza na mmanya na nwume iji tigide nwunye gị ihe tupu ya merụgoro ọnwa ise. Ọrụ m. Nkwenugo onye ga-enye gị ndụmọdụ a na-enye gị ma ọ bụrụ mụ wezi ọjị gị nwoke. Na-ene gị anya. Adịa ma ama na ị na-afụ ụzọ ka ikpuru isi. Na-ene gị anya etu mmadụ si n'anya. A na-agwa gị na ọ nwunye m mana ana m enyozi gị enyo. Gụma bụzi ọnụ na-ekwuchitere nwunye m. Ejikwa m aka na ide eji akọ nwunye m ọkụ na mpio. Hai! Ekuma, ana m enyo gị enyo. Ọjị gị nwoke. Wepụkwa nke oyi nwoke n'ụzọ. Ị na-ebe a na-afụ ife a na-eme onye ife a na-apị bụ ka ọ dị mma. Orie bụ mpịa ya egeze kụsasịa ya kụọ ya na mpio ọ mụtara nwa nwoke. Ọ bụ ihe bụ ọsọ m. Nwa nwoke ka a na-ekwu okwu nwunye m chịrị nwaanyị na-abọ chinyere m eji m ete ofe. Ọrụ m onye nwoke. Chere ka m jụọ gị. Ka ihe na-enye gị uche nna gwa gị na onwe ihe ga-emelata na ndụ a nwatakịrị a na-akpọ orie gị na ya enwe ihe imekọ ihe gbasara nwoke na nwaanyị. Chukwu nyere m ike n'ọnụ. Ịma ife mere nọrọ ebe a kwugheribe. M nwara bụkọ iso ụmụ mgba nkaw. Inwe nwa so m mgba nkaw. Mụ aka ị ga-agba kaw. Ewo! Ekuma, ịbatagokwe. Gwakwa nwoke m aka o wetara gị mmanya ka ịmịtatụ nkwụ ka ị soro n'ife a na-eme. Maka ọ bụ onye na-amị nkwụ ọcha imesi nkwụ ọcha akwara akwụrụ gede m bido kọba ụka na mpio. Chọọ mmanya ị na-anwụ na-enye gị ume n'akwara ị na-akọ ọkọ na mpio. Ihe gị na ụmụ nwaanyị na-eji nwudo nke a. Okpolo! Okpolo! Ekwe ka agwakwa gị. Onye m ofi ko ka m nwụọ ya bụrụ na ọyị nwoke akwụrọ ma nkwọ ya eji m ego anaghị ma ya yịọ. Ọ eziokwu ị na ọfụma mana ka ngwakwa nwoke m agbụgoro oge tupu o bute nka. Sikwa ebe a mere bankụ na-aṅụgodo nkwụ maka ndụ gị. Ọyị nwoke ọrụ m ihe gị na mmanya na-eje. Ọbịa m na-arụ. Ego akụ na-adị iri ego ndị mmadụ. Ọ bụ ifụlụ ife a ji aṅụ nkwụ a ọ ife ndị chi enyelu ihe awa ọfọ asụ onye okenye ọbụla ọkwa okwu a ikpu n'isi wo ihe mere gị oke ọka agwa mụnwa nwoke nwoke m si ebe a dịpụ ịsọ mmanya dowere okporo na afọ mmanya ebe a na-akpụ na ya nwoke onwe jekwentị inwe enwe kwatụrụ mmanya ebe a achịrị m aja na ebe a wunye gị anya ị na-apụ ara nwoke a na-apụ ara o ezigbo tara ka ọ na-apụ so ihe ziri ịbịa wụpụrụ mmanya n'ebe a onye ahụ ezigbo onye ara lekwe onye ara ya kwupụ ya ọrụ m lekwe onye ara ahụ rapụ onye aka enweba nkwụ akụma cheru na nwere okwu nwoke mma akwụrụ na na-ezu ori akụma egbuo m mmadụ rapụ nwoke a onye a onye amụma ị ga-ekwu mmadụ ebe a nwoke a nwụkwe mmanya ị ga-ekwukwe mmadụ ọ nwụkwakwe mmanya onye a na-anwụ mmanya rapụ nwoke a ọ nwụkwe mmanya ọ nịfụrụ na nwụkwe mmanya onye na-ekwu okwu ọ kpani na-ekwu iwe onye ara mechie ọnụ kemgbe ibute nwaanyị dobe ime ego n'isi a ekwura na itie ka 504 ifu nwaanyị iburu gị na onye iberibe a gị nya afụ maka ka ịbụ onye nwetakwa etinye gị ka atụghị ime yi agba m mmadụ kaw ịbụ onye kaw
Ifrakem. Akonye. Enja me shagon no we him eba. No etiokwe eriokwe sonye gị n'ihe na-eme afụgo m na-ejiri nwaanyị gwọ ọgwụ n'obodo a ifukwu nka kudo ka mgbe ga-arapụ ụmụ nwaanyị ọrụ m ibu na-abịa ibu kara aka na-abịa hey ọ dị ka Chukwu si wee kee nwaanyị ọma biko chere dede m chere ka m bịa onye ahụ ọrụ amamihe dị n'iche chere ka bịa nwaanyị ọma biko ewere iwe ọ dajiri ifrọ ka ị na-agafe ebe a amụma egbuo amụma omemu vavavava m n'anya ihe m ji kpọkwala gị abụrụ ihe ọzọ iwe wekwala gị ịdị ka Chukwu si wee kee gị ihe m chọrọ bụ ka cheluo kedu ebe m si wee fu anụmanụ bụ ọjụ n'isi cheru achọrọ m ka anyị ewekwana iwe ka anyị bido hazibe ihe anyị ịmago a na-eti egeze ewe n'iwe n'ala na-apụ ya ewe n'iwe na ana m agwakwana ya ara afọ eji mara m ọrụ m ị na-achọ onye gị na ya ga-apịakọba libe ege a na-ahazi na mpio nke mpio ahụ dị mma ka ngwa gị abụ nwunye mmadụ Chilekele adị m aka ụdị akwa maka ụbọchị ọzọ Chilekele nwunye ma abaga nke asị ama nkwọ nwunye abaga dị nwanyị a ga-eji mma bebi ha na-enye gị nsogbu ọ ga-ebepụ ha ịmana ịmasịrị ife mana ebe ọ dị etu a m ga-ebibi ya bụ ụdọ jikọtere m na gị mkpanye gị na nsị ewere gị gbazie aja ịnife ngwa gị ukwu Chineke kesiri ekesi pịakọọ ya ọnụ sịmribe egeze ị na-akọghịrị ukwu ekesiri ekesi nye gị si gị ribe egeze onye egeze ekwentị m na-aga adịkakwana bịa ihe mbara erika mana nke ị ga-amadobe ọkwa nkwụ ka ị iruo gị ego ya gbara onye ara nweba mmanụ nsi igbe chọrọ nweba mmanụ ka ntanye ga n'obere ka nne nego na ọkwa nkwụ mee ihe ka anyị were nkwụsị anyị isi na-ekwuchi ejide ka anyị saa anyị isi ka ọ dị mma dobe isi gị ofe ebe ọsọ anyị ọsọ gị isi nweba nkwụ ị na-aṅụ nkwụ bịa anyị ka anyị pụọ ebe a ka anyị pụọ o mechaa nweba nkwụ ka anyị pụ nweba nkwụ ndị obodo ya n'ụka egbuokwanụ nna nkwụ na-ekwe ibe ndị a nwere ndị nkwụ n'ụwa amakwa m unu gbanyekwa ọtọ mma abịakwa n'ụkpọta ndị obodo na ewu ka unu enye ewu ọkwa na ewu ị na-eke na-ekwe ndị etigbu ọkwanụ mba ọkwanụ ụmụ ka mmadụ na nwunye ndị egbu ọkwanụ mmadụ arụ emekwanụ ọwa ga nna rụrụ agwa ndị obodo Atiku na-atụ emeju ife akwa mbụrụ nkwụ fed dakwanụ nwa jetigbo ụgwanụ mba ndị ma na-akpụ nkụ ọya kwe m tụwata ahụ akwadobe ndị anyasị nke anụ
metụla nke mma nnukwu aka. Ndịkọta nke a ka mmadụ. Sị na ka mmetụ nkụ a. Ma ọ ga ka onye chaa m anya na nwaanyị kaka arụ. Ọ bụ na ọla na ya ma na-atụ nkụ akwụkwọ na ihe nji ekwu maka nwa. Ka ntụbanye ya. Nwa ndị ka ọ kwasịrị na. Ị na-apụọla. Ị mara na ka ị bịa ịnụ ndị mmadụ ịkwata ngwongwo. Agwago m mbọsị ọzọ ị bịara ịnụ ndị mmadụ iji nwayọọ bute ngwongwo gị anwasikwa na anwa metụ ife ndebere aka. Ị na-abịa n'ugwu. Anyala ha ntị. Akọrọ ya wụ nnọọ ị na-ezu nwaanyị ndị ọzọ di ya. A ga-ezurukwa nke gị. A ga-ezurukwa nke gị. Ọ gbasara gị ka otu si wee gbasa gị. Ọ dị gị. Ọ dị gị. Onye anya ọfọ. Ihe mewu na ịmaghị ọgọm ime ka ihe witi nwoke lụ nwaanyị. Ụbọchị m ihe a ga-ejide gị anya ga-emepe. Anya ma emepe. Ya bụrụ na ọ dị gị kwube n'okwu nnu. Hafi na-etinye ndị ọzọ n'okwu ha. Onye otu o si wee gbasa gị. Biko eche m kwunu wo oyi nwanyị. Ole ihe na-emede unu? Biko unu ghara wanụ. Ọnụ wụ ọnụ gị. Anya hụrụ anya gị. Ihe nchọ ka ibiri n'obi ma mara wo n'aka iji tụọrọ onye ọzọ ga-eji ya leta gị. Apụzi aka ahụ ka onye ọzọ jiri aka ahụ wee tụọrọ ma gbasara gị. Aka ole? Ọwụ nke a dị ebe a ka ị doro ya n'ụlọ. Ọ bụrụ na nke a ị ma na nne gị amụbeghị ọfụma. Onye ara. Ịkpọ m onye ara? Ka ịkpọrọ onye ara. Fight. Kedu ihe nwa na-ebere kedu ihe agụụ na-agụ ya aka m ya agwụgo nke m gotere n'ahịa nya ọgwụgo. Kedu ihe bụ na ọgwụgo? Ọ bụgodị m nwa na-ebere agụụ na-agụkwa anyị nwa enweghị ndị dị n'ụlọ. Ekwenụ nwaanyị ka biko kedu eduru nne ndo rapịa na etu o si eme. Kedu ihe kpatara iji wee nọgide nri wee bụ ị na-eche ka m nwa bụ diọkpa mbatazie ka m weta ego abụmaka na-emebe ego ka nna dum ka njikere gị ofu ịma na gụnwa bụ nwaanyị a bịa Ugochi ka njikere Ugomma ka njụọ gị isi na nri agwụgo chekwere ọ na ọ bụrụ ụmụ nwaanyị ibe ife a na-adị gbapụ ọsọ n'ezi ha ruo ebe a na-akọ ọrụ
enyere ụmụ nwaanyị ibefe aka fotesie akpụ nata n'ụlọ bajesie ya buru ebujere fie isi m na-enye egwu esi ebe akwụọ ha ụgwọ ndị ọzọ na-adịbụrụ ejere ụmụ mmadụ akọsi ọrụ nata enye ha ego ha were na-azụ ezinụlọ Ugomma ka njụ ọgwụ ofu ajụjụ aka ga ndo rapụ ya nọ etu o si eme ndo aka ga ọ gbajiri agbaji onwe ị na-ekwe m mee agwagwa m gị ka m bido ahịa ị jụrụ ajụ ka m sokwazi ụmụ nwaanyị ibe m na-aga abọchasị ndị mmadụ ugbo ha ka m nweta ego njesi ebata itibe m ihe ka ezi otu m ga-esi nweta ego m ga-eji nye ezinụlọ m nwunye ka nkọpụtazie na ozugo afọ mmadụ gaveti ka ngwa afọ m iwu mpakala na-ekwu ọ bụrụ nwa m kwuru arụ emeghị ikpu nga anyị fụnanya emeghị ife ị ga-eji enwere gị egosighị ka esi eme mana arapịa nsogbu onye ara ole jụrụ nwaanyị ọma ụlọ m akị na-abịa ka onwe bi na-aga ka onwe ebe m na-aga ọ maka ozu ọmụrụ ime ejiji mepere m ụzọ ọ bụrụ okwu ihe na-eche o na nwere ihe gị na ya na-eme ọmụ ka ikpo ozu nwụrụ ahụ gwa m ka ihe iche n'igbo si n'ebe a pụọ si gị si n'ụlọ apụọ ka mfere ị ga-eme ọgwụ oyi nwaanyị ịmara na-akpọ oyi nwaanyị ekuma nke ahụ na-apịa opio ịmara akpọ ọgwụ na ọmụnwa ịma ihe m ga-eme m ga-akụ ya nkụcha ya m ga-akụ ya lekwe ihe ị na-akụ ya na-akụ ya ihe m ga-akụ anya ọgwụ na ọmụ lekwe n'oge n'oge nọ nne ebe ka gị na-akwa nke asị akwa ka m gotere nekwe na anya nọ nekwe na obele nwunye m mana mụ na gị na-abụ nọ n'afịa ka esi mgbe iji wee ama m mgbe anyị mepụrụ mgbe chọrọ mama nnukwu akwa na nwunye m nedalụ enyeta nwunye m na-anata goli unu batakwa ọzọ akwa nke a malụ gịnị ka ife onye kpọrọ ya ebe a ịbụ ajụrụ ajụ ori na mbata wee kenekwa unu ekene ọ bụ ihe ọjọọ ekene obodo iwu ikene mmadụ ọ bụrụ na ọ zara ịgafere jebere onwe ya ebumụkwa mmanụ ugwu kemgbe ibidokwa kpọba m ụdị asị kemgbe ọnwa ịsatọ ka ibido kpọba m asị otu a nekwa n'obele nwa enyeta esogolu gị kpọba m asị na ngwụla ọnwụ ihe mere na ọkwa nwunye dị ka ịba ọjụwa m ọnụ ịtawai ọjụkwakwa m ya ọzọ ịtawai ị ga-ajụbesi m ọnụ mama gị na ihe ọsị ka nye gị ka inye ụmụaka biko ọ bụ ihe mbụ n'obi ekene ka m kenekwa unu amakwa m mgbe iji wee bụrụ nwa oje ozi etiekwa m ihe nkwado ife itechala okwu elugo nke otu a techa
Anyị tenne wiwe onya biko we buenya o. Selese. Ye ya biko si buenya o. Selese. Hey. Mara akwala mafa no la. Mara akwala mafa. Biko bia ka chalo nya. Owero kufe na aso. Hey! Olugo na techa. Chọọ itinye ya. Mana ọkụ ịma na akwara amarife. Nye nụ ma obodo nwati tinenene ka nri bụ biko. Ọkwa na akwụrụ m ụgwọ nwa bụ ụgwọ onye bụ ọbara. Mana ịma na akwara amarife. Rapụgodu biko. Ọchịkwa m na njọ. Ọ na-emezikwa na enwe tinenene. Can you hear me? You are talking about my fufu. I'm not taking off. Also, get a bugo. You have been doing no keep your patana. You could not. So bad. You bought also cheer for good. You have a bit. My name is Chigaji. You bought any money. Come against her. You wouldn't like your take, sir. In our boss. So bad. Techazianu ka mgbuo ndị nwunye ego. Gịnị ka mmadụ ji siri eketa n'ọnụ? Nwere ụgwọ ndị okenye anyị onye ọbụla sepụ aka na njọ ọrụ bụ n'iruru nwere ụgwọ onye akwamiko siri aka gị ị ga-enye m akpa atọ. ọrụ bụ n'iruru ịtọ bụ onwe yi ịma ihe mere anyị ga ya wa baby eto olu otiti kpọta m ụmụ nwaanyị alụ m dosai nwe igwe dosai a sị na nyetọ ya jisi ike kpọrọ m ndị agha alụ m ugbo echi ihe nwoke m abịa n'ime ebe a ke udo nwa dị ya ọga madam sepụ aka na njọ ọrụ bụ n'iruru nwere ụgwọ ọga madam sepụ aka na njọ ọrụ bụ n'iruru nwere ụgwọ ndị okenye anyị onye ọbụla sepụ aka na njọ ọrụ bụ n'iruru nwere ụgwọ
onye akwamiko siri n'aka gị ọrụ bụ n'iruru nwere ụgwọ ya fụọla m n'elu ụwa m n'ezie n'anya ihe arụ na-emezi ndị arụrụ ala karịala ndị ori ya karịala n'obodo enweghị onye mara onye na-aga n'ụwa unu che na mama ebe unu si ama m ebe unu si ụkwa na ebe nwoke ka unu si dịka unu bụ chee na mmalị ozogo na mmalụ m ọkwa ya ka na unu lapụ efe ahụ na-epi opiompiompio n'obodo a ọ dịrị ọkwa mma maka abụghịkwa m unu oge ya eme ka m gakwa na ebe m na-aga ifughị ife a na-akpọ gị ọsịsọ ifere ndị a ụka asịrị gafere ka m jụọ gị ebe ifekata ọmadịcha nwoke anụ a na-akpọ ọkpani na-akụ akụrụ ọkpa ngwa na-agwa si gị na ife ọ na-amụ bụ sọsọ nwoke nwoke ifu gị nwoke nwoke onye gị echekwa m ọka ahụ onye ahụrụ m ahụ ndị ha ekosiri emechigo m ọnụ mechigo m ọnụ egotukwa gị nwunye na ọkpani bụ ụmụ agbara ọnya ka m ji kpọrọ gị jekwuru ka ọ chọrọ m ka ọ bụrụ ị ga-amụta nwa nwoke na mburu di m na ọ bụrụ onye ala bụ pọlọ na-agba mbọ ka ọ ga-esi wekọrọ ife nwere ịghọta nwoke a na-akpọ ọkị ga nwụrụ m ahụ echekwa m na ọnụrụ ha ka ọ ga-esi ndị be m nọkwa n'ụlọ nke a be m jichara oyi ka ebe a gbara ọsọ agha mmadụ nọkwa n'ụlọ ụgbọlọ maka na ama nnọọ ofu onye ka nwere ike nọ n'ụlọ ma ọ bụrụ na mmadụ ụgbọlọ jezi ka o si gocha be ndị n'ọgụ etu a onye na-aya akpụ ka esi maka nwunye dị nke maka ọmaga ha apụba ya na nke a ha jewere gị ụtụtụ ọzọ kwakwa jebe yọwa akpụ enwe ihe na-eme unu n'isi ọmaga ifere na-emekwa dị gị ebe kunu usi ụlọ ị hapụrụ eri ụtụtụ wee pụwa ebe kunu usi ana m ajụ ụlọ wee ebe kunu usi ma bụkwa enyi gị nwaanyị gwa m ebe unu usi na-asụ m enyi gị nwaanyị achọrọ m ime onye bụ enyi nwaanyị na enyi nwoke nna anyị enyi nwaanyị ahụ ọnya si ka anyị emeta anyị na-ebe amaghị ezigbo akụkọ ị mara na chejigo okenyere ka gị ma ị mara na chejigo ịbụ nwata pa n'aka ị mara na chejigo gịnị ka nwaanyị a sa akpa nkata a niile ọ dịghị ịkpacha ya ọ dịghị ị gara ileta nwaanyị nwe ya nwụrụ iri ụtụtụ wee nọgide chijie ihe ị ga-agwa dị gị ma ịbata n'abalị a ọ bụrụ na ị ga-enye m nri ọ bụrụ abalị a ka ị ga-ebido siwe nri ihe ị ga-agwa m bụ na ị gara ileta nwa nwụrụ anwụ ị gara anọnyere nwaanyị ahụ ka nwa ya ahụ bilie ka
ọ dị ndụ ọzọ eh ọgụ na onye nwe ya nwụrụ obi ebere na arịrị ọ na-ebe bụkwa n'ihe anyị nọ na-achọ ka anyị gụpụnata ya ka anyị ama na ị na-akpọlite onye nwụrụ anwụ ike anọdụ ebe ahụ chegide ka nwa ahụ binite na ndị Igbo anyị so na onye gbawa kwa onye nwụrụ anwụ dịka onye gburu aka ka ọ dị ọcha n'ebe ọnwụ nwa ahụ dị enyọtaka ngwa ya abụghị m ga-etoziri onye a na onye a gara afụ gị ama m na ị bịara ebe a ịlụ di ka ị bịara ebe a ịkwụ nkwụgharị maka m ga-akpọla gị be ndị nna gị m ga-akpọla gị be ndị na nna gị maka na ama m na enweghị mgbe ezigbo ewu ga-esowe ajọ ewu na-ata ji ka ọ ghara iso ya na-ata ji si na n'iru pụọ mesi pụọ n'ọsịsọ aragbachikwa ụlọ ntị gịnị ụdị ajọ nwaanyị dị ndị a hai arịrị egbuo m wata m ego n'isi ihe nwaanyị akpọdere m nwaanyị echefuo omenala nwaanyị nọ na di na aba ya tia otu sokwa ụlọ biko Ga-agbapụgo aga m arapụ ịgba nta ahụ ka m ga-eleta ọnya m ụmụọma ka otu unu mere ọ dị mma oyom mụ anyị dosere ere otu a ka ihe na-eme ka anyị n'oge akachita ka m chịtara ọnụ gị nke obi ngwanụ nne wee nụ nke unu dị ndụ ume ga-amụka oyom emechaa bịa ka anyị fụ nsogbu adịghị ọ ga-abịa ala a ga-enye jide anyị afọ onye amaghị m onye bụ nne bikọrọ afọ m ma nka ọnwụ asabada o tekwara na nnọọ na o kwenye nọ na mmiri esa cae na babi cai po Ocha enne o kwenye chọrọ ịgwọ gịnị ọ maka etu enyi anyị nwanyị mana o tee n'aka mejibe anya m na-aba afịa eziokwu ka ikwu ime ihe anyị ga-eme ka anyị saa ahụ anyị naba anyị si befa ka anyị ma ife mee eziokwu ihe anyị na-agwa ka anyị saa arụ ka anyị pụ ọka maka unu n'ọnwa anyị ụmụasa ọka maka unu n'ọnwa anyị ọka mma
ọ ka mma ka unu n'ọchụ unu jọjọs ka anyị dịrị nwayọ bịa ụlọ ọtalite mmụọ ọfụma Babugo ma tramo. Yaba. Rosi tramo. Ono ko iba maria. Ba ko bisu ba ji ba ba. maka nnọọ gị nwa ka m chọrọ ịnụ biko bilite aga m agwa ndị ọrụ obodo nọ ihe ha na-eme n'obodo ndo biko There sim jiga. Na icho eh. Acha amigo. Hey. Akwa diga. Biko apa na na ebubu ebu. Ngi ko da basi. No. Ayebele ki na ere ya nne. Abegi sa nai. Je makwara maka gị ma. Ka m nye nga akpa ga abụọ na ọkara. Na ihe nke ihe ụmụazị. Je ihe la ya begi sa akpagi sa. Na ihe nji na agbanụ na na-eje nzukọ ụmụ nwanyị. Were ego na achọ m ige ya ego. Oh, le ka nchi iri. Ama ebuli takpọ. Nna ya kpe gị ise maka na ọrụ na enu ji a na ka o si wee gba agba ọkụ iyo n'ugbo m ka m butere ihe njelewe ga-akpe gị ise bụ na ọ dị masị na na-eje nzukọ ụmụ nwaanyị ihe nla ụmụnne bụ akpe gị ise metụ n'ihe na-ego aka were ego ka m goo ya ihe njikwelewe ya akpe gị ise nwa maka nwunye di m ya na ụmụazị ngwachiri ka njebe na na-akwado nzukọ ewu mannekwu Ibatago. Nwaanyị mgbe niile nsogbu. Nwaanyị ngwa ka ọ dị. Mgbajebe nzukọ. N'ọkwa ya ka nji. Kenelu nwunye di m. Kelere m di be gị nọ. Nna anyị ngwa. Kene ha o. Kelere m di be gị nọ. Ee, Chineke daalụ ma ncha. Is again. Are you okay? Hold on.
Dikeh for the hand, you wouldn't wine. They may go not talking. My body make a guitar. But they all I'm sure. Mamma quite hang him. Why you can? Oh, sorry, Babaji. Get part Dikeh. If I go say about poor, you shut a dog and you wake a dozen over. Because do pass me Hannissy. And now, O Doganya Neha Jaro. I'm mum. Because do pass me a can now. Hey, also kwakwan. Na kwa na anya o. Nwa yi ga-eji bụ onyenye bụ nnuna. Nke a ma ya. Amaka. Enukwa mnu. Enukwa. Ka anyị tenu nke a ka anyị na-ekwu. Inu nke a magbu onwe ya n'ebe ka ọ dị gị n'arụ. Weta godi aka biko. Maka mmanụ ihe amaka. Kedu ekpọrọ ị na-asakọ onye akpọdịrị ya ebe a imeje mmebi ife nwere ike ime pụta ibi ebe a na-agwa ndị na-agwa Gee m ntị ka m gwa gị bido tata gaba na ndụ gị niile anwakwa na anwa wee saa m okwu ọzọ ị na-apụdị ya Akwa ụbọlọ afịa ka anyatọ si abata kịta wee welu chịkọta ife n'ogo nye m aka na-eweta ka nnarị ya ji ụbọlọ si ebe o si lachapụ ọsọ bịa pụchalụ m ife a n'aka na-enezi so kedu afịa anyatọ achọzi ikwu okwu ọtụtụ anya ụla owe nụbọkwa n'ọgụ na-ekwu ji emepi ọbara n'arụ ọrịa mana ụbọlọ ka kedu mgbe i bidoro kpọgwụrụ ya gwa amagwa nga amabeghị n'ime ụdị omume a kebụna ha na-akpọ gaa wee tinyezie gị tụpụtazie gị ọbara n'arụ dịpụta gị ọbara n'arụ ọnịkwu na-adịghị erikwa akwakwu na-adịghị eri kedu ihe bụ mkpa unu ga-eji n'ọrụrụ ụlọ ụbọchị niile ọ bụrụ sọ ọgụ ọ bụrụ akọmọnụ ọ bụrụ ọgụ na mgba maka na enwere onye ga-eme nke ọ ga-eme ka ọ kwụta n'ọya nwa mee enyatọ ekwere ka ị nọ ka ezigbo mmadụ enwe onye ga-ekweta nke o mere ma nke dị ka ibe ka m jụọ unu kedu onye bara n'ọba m jebu ojii dị ụbọlọ oke gara aga afọ m gị ka ị na-ele ji n'afịa nnukwu ji kedu ebe isi bute ya bụ ji
afọ gị mana eme mmanya ka m afọrọ ị gafere. Ọkwa ji m ka nje n'obi m jepụtasị ego ndị nnukwu ji ahịa wee kpọrọ ndị obere debe n'ọba ezukọ m ji aba m n'ọba ababe m ọba ama ezunye ezukọ m ji enwe m ubi anụmakọ ụkwa ji dị n'ubi nke m ka mbụ ji ahịa ozugbo maka na ama bụ nri a sị nka njụwa nna anyị ife ọ bụ arọ dị mụ na anyị na-abụ n'ụlọ ezunugo m gị ori onwere gị ife idebe chọọ ya achọ ama m na ọ ga-adị etu a ama m na onye ọbụla ga-agawa mkpume enwere onye ga-ekweta na ọma ebe ọba m dị ma ya fọzọ eje were ji na ya mana ga-enọtị ka ngwa ụmụ onye mbụ enwere onye ọbụla ga-eme m ife riri ya belụsọ masị onye ha riri ya ifuru onye ba n'ọba ahụ onye ba n'ọba m jee buru ji ya dị ọgọdị ụbọchị nta ka mụ na onye a chụọ na were nje ma ọ bụrụ ma ga-arapụ onye a iwu megide na m ga-eji ebe ọbụla nwere ebe ụkwụ magara akpa ịhụ na nchọpụtara onye buru ji ahụ ya dịwa ya nọdụ na-ekwe ekene gwanụ m unu na-atọ gwanụ m ihe mere ebe a na mgbede ụnyaahụ gwanụ m ihe mere ebe a nyaa na mgbede anọ m n'ime ụlọ mgbe a na-eme mgbọta ahụ nna anyị ọ ụbọlọ abara m na azụ egwu ka m jee sie ihe m ga-eri ụbọlọ bụrụ bịa baba mba ife ọ na-abazi mba na ya marụ na nje isi ihe m na-eri ọnụ na-eweta ka m sazie ya mekwa ọtarụ ka o tiri bata ha bịa maburu ewu wee pụọ onwekwu ihe mma na mụ jere isi ihe m na-eri gbafere ọsọ mana agwa gwara m unu agwa yoyi unu dịka ayọ daa aka na ntị ọnụ emere m ya ka m emeghị ya yọcha ọnụ niile si onye ọbụla kpachapụrụ anya na achọ m esomokwu n'ụlọ m unu wee lezie anya si ka unu mara ihe m nwere ike ime wee mebie iwu ahụ m tinyere unu ọkwa ya wee na-eweta mkparị enye ezinụlọ m na-akpụ m n'ala emechu m ihu ebe ndị ọzọ nọ ọkwụnụ na-abụ ọkwụnụ nsogbu adịghị ya mana ọkwụnụ ma ihe ya na ya so maka na iwu niile dị n'ime ya unu ga-aghachi iwu ahụ niile enweghị ofu a ga-ewepụrụ unu nna ya wụ otu o si mee abatara m ebe ahụ wee sibe nne anyị ncha ga-eri maka ihe na-ama nke ọnọdụ dị ka ụbọchị dị wee sikọta ndị mmadụ ncha nọ na ngwụrụ a ga-eri mma nnukwu wee jese bata wee banye ka osikwa nri wee yọbịa wee kpọbịa mma nnukwu na m esichagụkwa na idebe gị nke gị nọọ ịkwadozie ka i buru rie na onye ọbụla erigo nke ya ọkwụ ihe a ka m kwụ mma nnukwu manie makụrụ m ozugbo wee wenibe onu enu na-aba ịmara ka o si eme nna anyị nwa ebe sekpurukwa anyị na-ayọ mma nnukwu si ya biko ya wetu onu na ọ maka na onwe ka anyị si n'ọdụ kịta ya wetu onu mama nnukwu ju onu owenizi n'enu ka mmụọ talụ ji mabata mabụla ewu makụrụ m ozugbo ama m n'ọhịa ọ ga-eme ozugbo akọrọ m ama m n'ọhịa ọ ga-eme maka na ọ kụta odowere onye ọzọ ka ọ bụ kedu ihe na-eme dị ga-eme mgbe esemokwu adịghị obi ga anaghị adị mma iji hụkwụ gị chọta okwu i were aka gị chọta okwu ma were anya gị chọta okwu kedu ihe ọ bụ dị mgbe ọbụla ka m na-ajụ gị ajụjụ a gịnị bụ nsogbu gị ma eji ife adụkpọghị anya onye ara nwa m abụ m nwa ụrọ oke nwa ụrọ ọ dị mma nna m dịrị ka m bịa nara ego ewu ndị ogo ga-akpụrụ na be anyị okwu ya ka anyị ji n'aka ihe a okwu ya ka anyị na-ekwu ka anyị kpụ n'ọnụ ego ole akpa ego 7 gwa ga gwa ya ka gwa ụrọ na m ga-agwetara ya ego ahụ echi ihe unu m ga-eme unu ihe
ka m gwa unu na aka anaghị aka apata ihu n'unu ihe unu metara ga-eji sie isi unu buru na ihe ọbụla eme igom ya ihe ọbụla eme igom ya ma nnukwu na-eme igom ya gọvanọ mechakwa isi kpudo m ọnụ ọzọ mpịwa gị ọnụ ka ọ dị isi odo Ọmaga nna anyị biko oche ọ bụghị onye ọbịa ma nwoke ma nwaanyị ana m emere ya ebere ndị ala ya anaghị m akpọ gị oku na nkịtị kwa aka onye bụ eziokwu ọ bụrụ mgbe nwaanyị bụ nwaanyị nwaanyị ike ọsọ gị bịara ọba ji mba ka ekwarụ di gị kịta ka o si ebe a pụọ ịchọta eriri ọ ga-eji wee kedo ji n'ọba biko dukwasị m ha n'isi ka nnawa o dogo anya n'ihe a dị arọ ama m biko dukwasị m ya ka nnawa mana nwunye anyị ga-ebidoro anyị mmiri a iwe ga-adị nna nwoke iwe n'iwe kpọkpụ ọfụma kpọkpụ ọnụ na uche na-abịa abịa n'obiri ezi onye riba ọtụtụ oge unu na-ericha na usekwu ebutere anyị nke fọrọ afọ nri ndị ọcha nakwa esoro gaa na-esoro anụ nyetụ gị nna anyị rijee n'afọ ọkwa unu ka anyị si rie Mazorum. Mazorum. Igwe si ka apụta gị n'ama. Igwe si ka apụta gị n'ama. Onye bịa ya.
You mean you would not take the lines? Let me see. I'm going to watch you on kitty. Let me see. I'm going to watch you on kitty. Let me see. Aurum Kuna Mefa. When I get a choke, no food. You just see you can Arab. Unyarala. Oh my chief woman. Can you remember where you soon be able to remember? Upon what? But what you make it tell you what can you call up? Come couldn't be found. Chineke. Onye aji nwunye mere akpa eji akụ ọkpọ. Onye kwagala nwunye gị ka I were amụwa ka esi akụ ọkpọ n'obodo anya. Ihe menụ na ya apịa ya ụtalị. Ya kasị ya arụ. Onye apịa ya 24. Jidesi ike. Ka apịa ya ụtalị keta. Onye arụ. Ina tell ka mi do ka bo bi tupu di buri do ba. Go back Jiwayo no go up to ya. Get up the yoka. Abdi ya brubaka ka baziri ji ko ya na top teguru. Ka baziri ba gaga. Eri ya be mebo. Jikwaru wayo. Hey! Ajawa. Hey! Hey!
ọ bụrụ na ị kwetere nke bụ ka ọkọ na-apịọ ya aka ya ebe ọ bụ na mma Chineke na-ebugheri ọnọdụ a ọ bụrụ ọgwụ ka ihe a egwere mmiri ọkụ gbọrọ agbọ gwụkpọ gị anya ajọ nwaanyị iri ya bụ ka ị ma na ọ bụrụkwanụ m nwa megi ya na-emekwanụ ka ọ dị mma ọ ka ọ dị mma onye ara maka m ya na-ekene m ị na-abazi m mba agbara ngaba ga-etibekwa onye ara ị ga-ejiri nwayọọ nyere nwayọọ na ọmadụ ga nyere nwayọọ iri dị mma taa iri dị mma nwanne m ifugo nnu m nọ n'ime ya ogodu m ihe m aka eme ma ọ bụ na ọmalịcha dị m ba ịkụzi n'etu a nwere ife ga-eme ya ọ nwoke siri ike o agụ na-alụ ọkpa ka ọ na ike adịrị ya nwoke siri ike ude ịbana ọkịta ka mma na o nwere onye ị ga-anụ nnọọ ọ bụrụ ọgwụ dị ara arụ na ya mmadụ ọrụ rapụgodi okwu a na nwunye oyi nwaanyị ka ị ga na-ekene oyi nwaanyị na-eneta gị anya ị na-eneta di gị anya o furu ya mana egosikwa m ga na-emenụ nke m kwesịrị ime ndị ọzọ adịrị Chukwu gwefu ude echi na-abịa ị ga-afụ m n'ụzọ ama m na isili ike nwanụ ka m bịa nara echi niile m pụtakwazi ya ka m bịa fee nnata ugbo m bịa fee nna anyị ka nwoke ga-eri okwu n'ihe niile aka ị na-agabiga ma o nwere onye kọọlụ onye ka m ga-akọsakwanụ nke bụ dị nne ọnụ dịka agwanụ nne ịnụ ụmụnne ya gwafe ife na-agabiga na ị na-anụ di ọ bụrụ ma arapụgo m di ya o ma arapụgo m di ya fụkwa m ịta mmadụ afụfụ ndo ibezina na ọ ga-adị mma ọkwana ihe m ji ekwu maka gị ị na-ada agba m ume kene ka m gị nee ya otu ọbụla ọrịa na ọ ga-enyere ya aka ị na-eneta onwe ya anya sokwa ya ofe ya kịta ude nwa iji a na-agba mpọtọ mpọ m ude nwa ụdị na-agafezi m agafe ya nọ pụta n'anwụ nwaanyị ọma pụta n'anwụ gbagbugo ọrụ m amụrụzi n'ife m ga-ekwu aja aka jibụ ebe chinetekwala ọnụ ka ọ dị mma ka ebe ị na-aga n'anya nwa achọrọ m ije ozi ije fụ mmadụ na ndịda ịmụ mma na ifugonu na ihe niile adịgono mma mgbe ozugbo nje m fụrụ gị ihe adịgo mma nwaanyị ọma igwuwerie nke omegwe ihe Chineke kere ekele nwaanyị ọ dị mma o nwekwara ihe dị m n'obi mfụ ha anaghị ozugbo ọ gbaa m n'obi kputu ndọchikwe ya azụ maka ya mgbe ahụ gị na nwunye m na-adị dọdị mana nkịta mfe nkịta ọ dị mma kedu etu o si wee dị rapụgodi okwu a nwere nke kachasị mkpa nchọ ikwu kịta gwanụ m ya nọ nke ndụ ndụ eme kedu ihe bụ ya oyi nwaanyị na-eneta m oyi nwaanyị anya nwaanyị afụrụ n'anya ana ọ na-egosipụtakwu ya ị na-eneta m oyi nwaanyị nke asọ m iche mba ihe kwuru dị mma ọ eziokwu ọ fụrụ m n'anya mụ nwafụkwazie mmehie na nke a ọ bụrụ ya m n'obi adịghị mma egwu ọkụ agwụgon ọ bụrụ nke ahụ emego m ya obe mana ihe dị m mkpa bụ mmehie niile ga-ego wee nyekwezie m ihe na-achọ ihe a na-achọ bụ ka nchịkọta gị ude mba a ga-eme ya ọchasịa nka were adazie elu na adazi anị pịakọ ya ọnụ eburu nke m m nyere ntinyekwe ihe niile a na-aga ọfụ chịkọọ ya ọnụ iburuzi nke m
Osigin. Yeki katas kwadini. Osigin. Ibura kemu. Mwa. Kena anu. Ba, iye tipi igba. Etisi n'aka n'obi le. Ọ ga-akụ. Ọ ihe dị m mkpa. Mmiri nke enu tinye nke ọzọ bụrụ ihe ọma. Kita lachapụkwa ya nye. Ị na-anụ nwaanyị. Aka nwunye ya mma. Ị na-etesikwa nwunye ya? Efọị, ị na-anụ nwaanyị. Hai! Chineke. Ya ụmụ nwoke niile pụtasị pụtakwuo na ị na-anụ nwaanyị. Ihe niile na-agba. Ụbọchị ọzọ ifụ m n'ụzọ ka m na-agafe wee mee pụọ n'osi gị a wee kwuo ife ị na-ekwu kịta nwere ife kwu epu isi. Adọdị abịa. Onye ala. Ị na-anụ nwaanyị. Aka ị na-arụkwana m n'obi. Ị na-anụ nwaanyị, nugburu onwe na nwaanyị. Ọ dị mma. Karịanụ nke ị nụrụ anya. Mba ihe niile ikwu dị mma. Ọkwa na ngozi ka ị na-enye m. Ngozi ka ị na-enye m. Ọ dị mma. Gwawa m ya nọ ngozi. Lekwe ihe Chineke kere eke. Udo a na-agbago, ọ na-agbatu. Lekwe m ga-ata egeza. M ga-eji meta egeza. Abịa mbe ga-asị na ị gawara ọrụ ugbo. Ọ dịkwa mma. Akwụkwọ nri gị nke a. Ọnụ ubi gị wetachara akwụkwọ nri ndị a. Nne. Nwanyị mara. Isi ka anyị lachi ebe. Ka anyị lachi azụ ka anyị kwuo ebe a. Asị m ka m bịa ka m gwa gị na otu m si afụ gị. Ọ na-adị m nnọọ ka ị nọrọzie nnọọ n'ime ụlọ. Eziokwu. Ị nọ na nwanne m nwoke. Ọrụ m. Agwa m ya. Achọ m ka ọrụ gwa gị. Ọ bụrụ na ọ bụrụ mmadụ dị ka gị aka m agwa gị okwu ọjọọ. Mụnwa bụ ude ka ise ka nwanne gị nwoke bụ n'ụwa. Nekwa anya chee ka njụọ gị eyiri m ugo gị na nwanne gị nwoke ji eme ife sọrọ ugo. Efo m n'ụzọ bịanị ị na-anụta nwanne gị nwoke nwaanyị nke ị nụrụ anụ ka ebe ọ nọ unu ewere ya na-eme ife ndị ala ị na-anụ nwaanyị ekwata nweta gị ụbọchị ọzọ. Ya, Ugoma. Abra kwa kana. Ugoma. Ya na akpọ gị. Ịgbachi nkịtị ebe a. Ugoma. Ọ dị mma ka ntụkenye gị azụ. Ugoma ịgbachile nkịtị ka agwa nke bụ eziokwu. Ọkwịfụ. Ife ị na-ezuzu wali bụ na mgbachiri nkịtị. Ifere gị nwaanyị ude. Achọrọ m iji anya m na-abọ wee fụzi nwaanyị ebe ọzọ. Ma ofu gị na ya na-abọ kwụ na nkọnkọ wee na-akpa nkata. Maka na mpọsi ọbụla nke a mere eme. Nke bụ eziokwu bụ na aga m agwa gị ihe ọkụ ji ntị oke eme. Erife gwa gị. Mana nna anyị ekwesịrị m na gị na ude na-adị na mma. Ka ịkwara ihe o mee gị kwa gị na ya na-adị na mma. Chekwelo ka nghọtazi. Mwa bụ oruma na-ekwu okwu, gụnwa bụ Ugomma na-ekwu. Kwa gị na ya na-adị na mma. Mba, nsogbu adịrọ. Ife m bụ ka ọ dịba bụsị nta ka emegide.
n'oge adịrọ mụnwa bụ ọrụ anyị jikọrọ aka ọnụ wee na-ekwu taa nwaanyị ọbụla a mụrụ n'obodo anyị anyị gbara okwu oge anyị ntị nwaanyị ọbụla anyị kpọrọ ka anyị tie ekese ma ọ kọọ ya ọkọ na mbụ oge anyị ntị anyị gara arụ ọrụ a na-akọrọ anyị gara akọrọ ihe ọsụkpụ ya bụrụ nne nwaanyị akpọọ ya omegịrị ọza etu aka ọ dị ngwa onye nkwụ ka nje mara ife m ji anwụ Chineke na-ekwanụ ndị arụmanụ na-abịago ama m ife unu na-akwado ọkwa na iji emebichie n'obodo ọkwa ụmụ nwaanyị niile ka unu na-achịba mma ejekwakwa ndị ọrụ obodo anyị emekwu unu nwakwana ya lapụ na ama m ife m eme ka nje gwakwa ndị okenye niile nọ n'obodo anyị abịakwa onye nkwụ ka nje malife ya anwụ ka nje onye nkwụ ka nje malife m ya onye ara Hey, oyoyo. Bisi na abi otua. Lo ti ruwere. Kirife meni ifi ru kuti otua. Egom. Egom. Kirife meni. Eje lesi afia. Mwele ego golo azu, gosizi azu. Ka nwelizi ego tinye n'ife ndị ọzọ. Afọ azim ego. Nchọ ya n'enu chọ na afọ azim ego. Mwe chọrọ iwe jebe na nke anigo ebe anwa dịka isi kpa. Ruo ebe a chegide gị afọrọ gị. Mwe simba. N'anya n'oge na-aga si ka nsizie ụzọ a ka nnataba tutu chi ejiri ịma na nke ni gara aga ndị nwunye dị mpụta ha je kwasịrị nna anya na-abalụ m sọ mba oge ọbụla nna ya biko achọzi m ya odibiko ọzọ ike agwụgwọ oge nwa kpatara ya ọ bụkwa nke ka ịnụ m iju legodo ife na-eme n'ụlọ gị ana m anụ gị ọkwa ịnụ nwaanyị n'ụlọ ke ka m ga-esi wee nụ gị achọrọ m ịbụ nwaanyị nke ịbụa abụrụgo m isi nwaanyị ọ malụgo m arụ mma bụ nwaanyị nke ịbụa rapịa ka emebi etu anyị si eme biko ife ga-eme hapụ ka anyị bụzi nke ahụ bụ ife ga-eme kịta m chọrọ ikikwa anya mmiri biri nka kwa m gwara gị anyị na m ga-emeri gị ihe ọbụla ị chọrọ nke na-emere gị ya ka obi na-adị gị sọ mma na ife kwere ikedi ma mụ ahụ oyoyo si otu arụ si eme m ọrụ na-ebezi njijiji tupu ntapụ n'ala bịa ka mee ya ọsịsọ tupu mmadụ agapụ maka m ịtọgbole m isi ni chọnwa nwoke nye di ya kanji chere ka akwa m daa o ihe ọmanda chere ka akwa m daa ọmanda maka ọrụ bụ n'iru n'nwere ụgwọ ọrụ bụ n'iru n'nwere ụgwọ onye akwamiko siri aka gị ọrụ bụ n'iru kedu egi na-anya gwa m na kedu egi na-anya ebe gwa m egi na-anya ebe owu ọkị ka m na-ekwu gwa m egi na-anya ebe nwanne nwoke jibere ebe ewu onye ewu a ka m ji ịchọ ka m kpụpụta ya nchọwazi ewu afọ ọzọ m ewu na-achọgharị ya afọrọ m ya ewu ka ị na-ekwu ewu ka m na-anụ mkpu ya ebe ọ m na-abụ ebe na-eme ọkwa
Inagwa m na-ewu ụdị mmadụ. Agwakwana gị. Nekwa ya. Alụ gị na-eme. Nwoke ọma. Nwoke Igbo na-ekwu. Negodi, ne. Igbo na-enye m. Ịtanya nkwụ na mbụ. Ọbụwa nkwụ jekwa ka ngwa gị. Ọgwa n'oge ifụlele m ya na-enye ndị m ya. Ikwolo ọwụ na ikwolo ka mma ife nna arụ. Mba enye gị. Ọ ife ikwu. Mma na-enye gị. Ọ bụ na nji ọzọ nyekwuo gị. Nsogbu adịla. Ka m ganụ. Ka m ganụ. Ngwa na-aga. Lụwa gị gawa ka mma. Ngwala chofe ka mmanụ baga afọ. Ihe akpọba m. Ịdị na akpọ n'ọhụụ. Lachaba. Isi ike. Mmanụ baga afọ. Arụ ga anọkọ ọnụ. Mgbe eri ụtụtụ ka iti ihe niile ọnụ. Kamara na ihe na-agbọ. Chakwa. Gụrụ azụ ata. Ya ngome. Hey, whatever you could do, back. Kena do ndị nna anyị ha na-ejewara ịbịa afọ m n'ụtụtụ anyị ihe m na-echegarịrị echefuru m ya eziokwu ka nna gwa ma ihe m kwadoro m ga-eme echi bụ na chi kwuru ụtụtụ buru abọ m ma ọgụ m ma mma m mana aka aja aja na-ebute ọnụ mmanụ nsogbu adịghị ya ekele dịrị ndị nna anyị bụ ndị mere ka ebe ji a Ademma, ngabia. Chineke biko jisi ike bịa. Ademma. Ọ dị mkpa. Ngabia. O kwesịrị onye ọbụla nọ ya, ọ dị mkpa. Ngabia. Ngabia. Jisi ike. Ademma. Taa ozugbo. Arụ adịkwa ya? Nna m. Arụ dị ya mana arụ adịchaghị ya. O nwere obere ahụ ọkụ. Mana ọ ga-adị ya mma. Chere nunu. Chere ka m chọrọ gị ọjị ma ọ ka m wetara ọkwa na-ewetara anyị nri ka iri ya. No guy no. No. Ke ko na dikita. Ko na dum. Ari ze chukwu na ro ko aju na tago.
ndo ya de mama etu ila chalo ihe ngoto mo nwaanyị nọ na di iji ụtụtụ tupu nsa arụ ụtụtụ wee pụwa ka ọ gabara ije wee nọgidere nkịta chi ojiji nna anyị ndewo nna anyị ana m ekene onye ma nke ese sikọlị ya chọ nye nke ịkpakpata nji ekene nna anyị o kwere eghe m ọnụ ka ihe na-eme dị gị ife akwa ifo gị mma eme gị ịwa ọgwụ ya ụlọ kwuru kwugide gị ngọta ka ọ na-agọta gị kemgbe anọ m ebe a mgbe nna anyị batara ịnụgwa n'iwe ogologo Ọmaga ebee ka esi na ị gara eri ụtụtụ Ọmaga afịa ka isi Ọmaga ị na-echefu na ị nọ na di na nwunye mmadụ ka ị bụ kedu ihe ị ga-asị na ọ kọrọ gị n'ụlọ a ka ị na-ama akwa pụta iro nwe nwaanyị na-amakarị gị n'akwa ọkwa na ọkụkọ m pụrụ ka m jele n'afịa ka m pụrụ n'afịa ọkụkọ wee sọdọ ọnụ n'ala onwezi eghel m na ọnụ mgbe nọlụ mpụ na nwụrụ ọkụkọ anata ọnwụnarị m na nkịtị na-abụ mgbe nọlụ si ka m lee nya ọkwa na onye oli bidoro na mgbede a bịa kwe m ọnụ ọkụkọ a mgbe lee nya wee nataba biko iwe ewe na gị ọnya kpatara oge nna mgbe yọọ ya biko ya nyere m aka kwadotara m ihe na ọ ga-abụ mbata ka mme nwa ya ọsịsọ biko nna anyị iwe ga-adị n'ọkụ ka m gwa gị nke bụ eziokwu na nna agbachi gị nkịtị mgbe ụfọdụ bụ na igbuo m iwe elie m isi ọ bụrụ na ọ bụghị aka m egosigo gị na nwoke ka m bụ maka na nwoke ibe m anaghị eme m ihe riri ya ka ọ fọzie gị bụ nwaanyị ama m na ihe ị ga-ekwu juru gị eju n'ọnụ maka na onye aghụghọ na aghụghọ ọ ga-agbana onye ọbụrụ nwere ike ka ọ fachisie ebe niile ọ ga-esi weri mperi ọ ya ka ị na-eme iche na onye gị na na-emekọ ihe bụ onye iberibe onye amaghị ihe maka iji rara nri kwesịrị isi taa nye m ka m rie narị ya tinye nwaanyị nwatakịrị anyị ma na ahụ adịghị ya mma ọtụtụ oge niile a na ahụ adịghị ya mma ịrara ya tinye ya n'aka o sichazie debe ịbata ịbịa bụrụ bunye m nri m nọ ha ebe a nọ wee si ịma ka esi si ya ịbata buru ya bunye m si na ibunye ego dị gị nri nrichazie ya mgbe ahụ ị bịa gasa onwe gị si na gị nwe abalị a mbido pụtara ibe ị ga-akpachapụ anya gị ị ga-akpachapụ anya gị maka na ihe nji na-agwa gị ya bụ onye amara ebe mmiri bidoro manwụ ya anaghị amakwa ebe ọ nọ wee kwụsị o ekwuchawukwe nke ọra m n'ọnụ maka na onye gbaka utu ya sị na mmadụ ekwere ya larụ n'ute dina na ana ka ị ga-edina iweta nwa nke a ị ga-ewetara nri ọ dịzikọ na mafụ n'ụrọ nri n'ụwa m n'iwe mmekọta nwa mkpụrụ anya nwa na-abụ ofu nri gị a mmecha gị ihe n'ụwa aga m n'otu a ihe na-ebuzi ọnụ nekwa ibera nna na biko nna anyị ka nje chọrọ gị ihe ihe ebe ọnụ naba biko nna anyị gbaghalụ mma nnukwu biko a sịkwa na mmefu abịa na mgbaghara ha dị sọsọ ma ọ gị nwa ga-eji aka gị kwadoro m ife m ga-eri ọ bụrụ na ọ bụrụ ya mbugodo ọnụ naba nsogbu adịrị mana m nwere m ike iri nri onye asị konite ekwesịrị m na m na-ewegodi iwe na ọ bụrụ maka gị nwa ebute nri ahụ ka ngosi ya ọ na-eje ebutere m nri nne ọma ebe anọ wee si nne ọmara ka esi wee si ihe ọma bụ na ọ ga-ebunye di ya nri ka o rie erigburu m onwe m na nri ọ bụrụ na ị chọọ ka m rie nri ya kwadoro m nri butere m
hapụ nwaanyị amara ebe ọ nọ wee si ndị m ga-eri ọ na-aza nwunye m n'ọnụ emecha ọbịa dị nere si na na-ata abalị ya bụ abalị ya gịnị ka mmechaa gị bịa ka ije bụ krakene ma ka na ije dị ka mbịa ma nnukwu na ọlọ nwa gị ọkwụrụ ka nna akwanyere nwaanyị ya ọkwụrụ ka nna akwanyere nwaanyị ya maọbụ ụmụazị obusa nwoke a akago ezigbo nka. Kedu ife mụ na ya na-eche? Kedu ife mụ na ya na-akpa? Kedu ife anyị ga na-eme? Mana aka m ekwekakwa na ọ bụrụgodị ịmalụ ụtọ di malụ nka di si atọ amakwanụ m ụtọ di amakwanụ nke ije di si atọ. Ọgwọgọ kedu ife ị na-ebela akwa ebe mmanụ ya fụsigo? O nwere ife ya emenụ ka nwoke anachi ya azụ etu nsi wee kpalia akpali kanya o nwere ife ya ebuchighatazi ya azụ ịbịa mama m ekwe ka ọnụ ga mmụọ na mama nkwe. ụmụ nwoke ịnọ ka njụ na maya ekwetaro nkapa bịa nụba m n'ụbụrụ nke a na-ewutekarịsị nke na-ewutekarịsị bụ nke Maazị Igbo osi ụkwụ n'ọnụ ka mbụla onwe m. Kedu ife melụ na m ekwetara Maazị Igbo osi? Ụkwụ n'ọnụ ka mbụla onwe m. Ụkwụ n'ọnụ ka mbụla onwe m. Ka mmadụ na-eme m ife a. Mmadụ na-eme m ife a ka ọmụnwachi aka m eme onwe m ife a. Kedu ife m na-eme? N'enu ọ bụrụ dị ka nwe ọ bụrụ ụmụ ka nwe. Kedu ife m mere onwe m? Kedu ife m ma onwe m? Kedu ife m na-eme? Kedu ife m na-eme? Kedu ife m mere onwe m? Abụgokwanụ m onwe m ọnụ. Onwe m ọnụ. Ọgwọgọ. Akpụ ka ihe kpọtara gị n'ebe m n'isi ụtụtụ a? Ọ maka afọ ime ịtụbara m. Maka afọ ime ntụbara gị? O ichezogo n'ọnwa gara aga ka mụ na gị mere ihe mpịa. Ichezo otu isi na-amagharị ime ebe a abụ onye tụrụ gị ime. Tụzuru si ebe a pụọ. Ebe m na-aga ya mawu n'oge nwa. Ị na-asị na ọ gị. Atata buru isi. Ngafe ụkwụ ga abụọ n'ụlọ a. Oche ọzọ mmechie gị ihe ga-eme gị. Ị ga-enwede ọnụ ịkọrọ mmadụ otu o siri mee. Eze oyi nwoke jụọ ya o nwere nke ọkọrọ gị. Ọ bụ ngwa afịa ọ na-ere ere. Ọ bụ ngwa afịa ị chọrọ igoro.
Chineke me. Kere diri onokwu ko bi ka gede. Ọ dị ngwafịa na-enye nsogbu n'ụkwụ. Akpụ kere ife bi fa kere bịa. Ọ dajiri. Ma hapụzi ka ọ bụrụ kere okwu aka ndị bịara. Ihe ndị bịa kịta bụ ka anyị baa n'igbo na ka anyị kpaa nkata n'okwu dị mkpa dị. Okwu dị mkpa dị. Ọkwa n'oke o si wee dị mkpa na m jiri unu ozi a nke na asị na-eme ngwa ngwa eme ala ọdachi biko onye ọbụla nọrụ Ghana mana kedụ ka na-enye ịnyatọ nna ya eletakwa na ọ gwara na ọ ga-ejebefe eziokwu ka o jebere eziokwu dị mma ọla mma ụmụnne gị gwanụ na m fa na-alara ụlọ fa na-enyebu nsogbu nsị aja rara ụlọ biko a sị na ihe dị n'anya pụrụ na anaghị arahụ ụra aka ntị kpatawa biko onye ọbụla na-ege ntị ya ka ọ ihe m na-ebu ọ dị m mkpa mere m ji buru anwa niile mara nwa anata ka m gwa unu kịta ka ọ baa unu na ntị unu ma na eke na-abịanụ ka a ga-ebido izugharịgharị anya ọ dị ka iso m na-agụ ozi izu obodo a eke na-abịanụ ka izugharịgharị ga-ebido ka onye ọbụla ama ka anyị kwuchara ya n'ọgbakọ anyị n'obi eze sị ka m were ọsọ n'ije nata ka ndị onye ọbụla aka na ntị ka ndọkwa onye ọbụla aka na ntị maka adị ama ama ụbọchị ahụ nwere nsọ dị iche iche onye ọbụla ga-efi asaa n'anya fichapụ anya ya ọfụma kpachapụ anya na-eme ihe ọ na-eme ụbọchị ahụ abụghị ụbọchị njegharị piom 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 ọ dịghịkwa ya maka onye na-eje etu a ga-ejekwa ikwu ofu ihe maọbụ nke ọzọ ka nna chegodogo na nke a ụbọchị ahụ mbara ezi anyị ezugoro onye ọbụla ihe ọbụla ọ chọrọ ime isi n'ụlọ nka ebe a na nka isi na nka ebe a na nka ozugokwa maka onye hapụkwa ebe a pụọ ụbọchị ahụ ihe ọ hụrụ o were maka na ọkwa isi kote ebu agba isi ahụ aka m adụ akwa maka na onye na-agbakọ m gasị ya na mgbe gbasara m nsọ niile a na-eme na izugharịgharị onye ọbụla ga-emezunata ya ụbọchị ahụ na ọzọ ya akwa dịka ibe ya na ụbọchị ahụ abụghị ụbọchị a ji kwuo oke okwu be anya mberezi anya ga-adị ka ime mmiri dere jụụ mmiri jụrụ oyi achọghị ka onye nọrọ na ofesi na mberezi onye ọzọ a na-anụ onye na-ebe a na-ekwu onye ọbụla wetuo olu ya ala na-ekwu okwu onye akpasugodiri iwe dere jụụ kama emesie ya ọ gafee anyị ekpeziwe ayọ ka nna ayọkwa onye ọbụla ọ ya eziokwu na enyata nọ ya mana ọ bata onye nwa bụ ndị nwunye di ya anụgo ihe nkwụ nwere ejiri nwayọọ gwa ya n'ụdị ọ ga-aghọta ya ọla mma ịnụgo ihe m na-ekwu makwa ụmụnne gị maka onye nabakwa n'ọnya ahụ isi ya ka ọ ga-eji buo isi ya ka ọ ga-eji ibu maka ọ kwụsịrị ihe ya ji eti mgbe abụọ dịkwa na ihe ji ya ga-ahapụ ya mana ọkọ ha n'olu ya na-agbachagokwara mmọnwụ na ama ihe ga-eme o mezie si na aka m adịghị ụbọlọ enwe ihe ị chọrọ ikwu ma ihe ị chọrọ ịjụ m na-ajụ gị ihe agba n'aka eji enye enye ikwukpogo n'okwu ncha anyị ncha niile so biri na abịa n'obodo anyị anyị ma nke izigharịgharị na-adị na ọ bụrụ mbọsị eji eme mkpọtụ ọ bụrụ mbọsị eji akọ ọnụ ọ bụrụ mbọsị eji anụ ọgụ maka ihe na-apụta na ya
anyị akaba arụ jide onwe anyị ọ bụla ụda ya mụọ onwe anyị chịkọbata ụmụ anyị ka nsogbu a ghara isi n'ezinụlọ anyị ama ekwe nkwa na anyị achịkọba ụmụ anyị udo ya achị Ọmaga a sị na onye n'ebe a na-eke aja ma okwu ekere ọnụ ya tii onwe ihe ị chọrọ ikwu ma ọ bụ ihe ị chọrọ ịjụ m nna ya nwere ya nwere ikwu ekwuchago n'okwu onwe onye nọ n'obodo anyị na-amara ma izugharịgharị bụ ụbọchị onye ọbụla ji anọ ọnọdụ n'ime ụlọ ya ụmụaka ka ọ ga-abụ anyị ejikọnata ha marụ ka a ga-esi wee mefa ka mkpọtụ ghara ịdị ọ dịkwa mma na ọla mmanụ olu ojide ụmụnne ọ bụrụ maka m amabụ m ihe ụbọchị na-ekwu ya bụ na anyị ma ihe ikwu ọla mma biko ụmụnne gị teta kpọọ ha niile dọọ ha aka na ntị maka adị ama ama dọọ ha aka na ntị onye kotakwara okwu ụbọchị ahụ n'isi ya kasị n'isi kota ebu n'isi ya ka ọ ga-agba ịnụkwa ihe m kwuru jikọnata ụmụnne biko n'agbanyeghị kama na ọtụtụ oge ụmụaka na-anụrụ nne ha okwu karịa emechakwa unu ga-akpọbatakwa ụmụ unu n'iche n'iche n'ụlọ ime ụlọ unu gọkwa ha okwu n'ọlụ nke unu ngwa ka m gaa debelite isi ala ka m zụta obere ike ama mma ya ka m chọrọ ka m kwuo abụ amabeghị ihe na-agụ m ndebelitegodo isi nwere nke na-agụ m nwere ike ọ bụrụzi anụgo ma ọ nwunye dị ka nje ka zuo n'ike ezuo n'ike nwere ike nwere ihe na-ezu ike ihe na-agwụ ike na-ezukwa ike agwa nwoke m gbanye mmanya ka e mere nkwa gbanye mmanya ya akwa mmanya okpokoro okokoro ị na-akọ nkwụ ihe ị na-akọ bụ nkwụ onye dị ndụ ga na-amịrị nkwụ onwe ihe na-enye m nsogbu na nwanne papa m nọ n'obodo ndị ọcha obodo oyibo ọ ga-anọta obodo a ha sị na ọ ga-abata n'obodo ọkụ na-enwu n'elu ara oruzie echi abata ọ bụrụ na ọ ga-abata n'oge du nwaanyị onye ọcha bata obodo a ọ na-agbakamisị ọ na-enye m nsogbu maka ụbọchị a izu ụka atọ na-abịa abịa ka a gwara na ọ ga-abata ọ dụrụzie nwaanyị onye ọcha bata amarọ m ka ụbọchị a ga-abata ọ gaghị adaba n'ụbọchị a na-eri oriri ya ọkwanụ nwanne papa m bụ na m na-ebi ndụ na mbi ndụ na-ekwu okwu ọkwanụ nwoke maka na ị ga-ekwugide ihe ajọ iburu isi adapụ ka egbe ga-ezu ka m pụleri gị okwu a ị mana na-eme gị etu a na-efụta gị etu a hei ana m afụta aja achụrụ achụ n'etiti ụzọ nke bụ eziokwu na nwanne gị nwoke nwanne nna gị ga-edu nwaanyị onye ọcha bata obi a na-amapụ ka a sị na ifururu onye ọcha ọ bụ na ifubara onye ọcha gị gbada nna oturukon ị ga-afụ ndị aṅarị a na-efe isi isoro ihe febe kedu ka ihe na-eme ga-eme a na-ekwu ihe dị mkpa ị na-ekwugheri ị ga-aṅụ mmanya ṅụta mmanya kwa ka ndụ gị ị na-agwa m na ọ ga-edu nwaanyị onye ọcha webata gee ntị ka gwa ya nke ahụ abụrụ nke na-aba m na ntị na nke m nụtara bụ na isi na ọ na-abata ka m bunye gị onye ụka ife ị ga-eme bụ ifuru echi na mgbede ya ụlọ ọsọ nwere ije weta onwe gị n'obodo ọkụ na-enwe elu irute ebe ahụ tụọ tenarị ma nnukwu moto na-agafe nnukwu ụgbọala na-agafe ị nọrọ ebe ahụ ọ gaghị ga eri ya ji aka elu ije n'okpuru briji gị nọrọ na-eche ọ bụ n'okporo ụzọ ihie ọ bụ n'okpuru gota ihie ịnụ ha na nwee ọsọkwa ya bụrụ nwanne nna gị ka ọ bụrụ nwanne nna gị dapụta je chere ọtụ a n'okwu jaa ịghọrọ etu a siri etinye aka etu jidesie ya ike ihe otefe na gwara
na-esoro natazie maka ọ bụrụ na ijidere ihe wee si n'obodo ọkụ na-enwu n'elu nata ọbata ha n'ebe ihe bụzibụ mpụtịkị ifere ajụ anyị gburu isi agwakwasị ọzọ bunye gị ọ bụrụ ya bụ na ị ghọrọ onye ntamụ na onye ara ibuziri ajụ n'isi na-akpagharị ọrụ m oyi nwoke kemgbe mụ na ibido ịba tata ka mma na onwe ihe dị n'isi ga agbaghị ihe niile na-anwụ ihe niile na-eri so n'ịma ihe ruo otu a okwu gwara m eziokwu m ga-ebido chịkọwa otu m esi bụ obodo ọkụ na-enwu n'elu ya ọ bụrụ ihe n'ụzọ m meghi n'ụzọ ka m nwere ike mụọ ụzọ banye obodo ọkụ na-enwu n'elu nwanne echi ọkwanụ nwoke a bụ na m nọ ndụ ọkwanụ ya bụ na ndụ ka akwụkwọ gị eziokwu ọ karị gị mma na ijebekwa ejebe ịbịa kpụọ isi gị ego isi mswede maka ịbụrụ ihe ibu n'isi were ebe a chịkọm ndị ara ejide ndị ara ejide gị tinye gị ozugbo a ga-atinye gị maka ụwa aka gị njọ okụmadịkwa ihe kwuru ṅụba mmanya ka ihe gbasara mụ na ndị ara na m na-aga obodo ọkụ na-enwu n'elu ka m gafu nwanne papa m si obodo Igbo na-abata ịma na okerechi dị iche iche otu aka Chukwu si kee m nye m agbịsị ntutu m isi m bụrụ isi otu aka Chukwu si kee gị oke m ṅụba mmanya ṅụbagodo mmanya Chukwu si kee gị okere gị ṅụba mmanya ọrụ ṅụba mmanya ka m buru ite mmanya maka na anya adọrọ gị mma mụnwa ji iko naanị ije buru ite si na ị chọrọ ego ya bụ na-agbanye ọkara mmanya ọ bụrụ na ịgbanyesi gị mmanya niile nwa mmanya ogbenye ọnụ ntụ ịfụrụ ka ọ na-amị anya ka oke nọ n'ugwu ṅụba mmanya nwanne gị n'obodo oyibo ka eji maka akpa ya ebe a n'ụbọchị tata ka eji maka akpa ya kpọọ m kwụna eze ka nnụ ifuru ụbọchị ọkọchị a na-abịa nke a na-abịa n'iru nke ha na-ekwu okwu ya gee ntị ọfụma ọ na-awụ oke ụbọchị n'obodo anyị a ụbọchị a na-agba oke ụbọchị ọtụtụ ụmụ nwoke ndị tozuru etozu n'ihu ha ga-anọ n'ogo ụmụ nwaanyị ọsọ ha ma ga-apụta iro ụmụ nwaanyị onye gafụkwa na ụmụ nwaanyị ụbọchị ahụ ụmụ nwaanyị anaghị apụta ụmụ nwaanyị agaghị apụta iro ụbọchị aga m eji ya amaghị maka gị nwa amaghịkwa maka gị nwa mana maka mụ nwa ụbọchị a ka m na-eji kpọọ ezigbo ego n'obodo a Ologu gwa m ụbọchị ọ bụ m ga-anọ ebe ahụ ụbọchị ahụ ebe a ga-abịa fụ gị ọgwụ nsogbu ebe m ga-ana wụrụ ọnụ nsogbu ebe m ga-ana aga ana amachọ ya achọ ana amachọkwara ebe m ga-ana achọ ụbọchị a ka m ga-eji kpee ezigbo ego n'obodo a obodo anyị m ga-eji mbọchị a kpee ezigbo ego n'obodo a ị kwesịrị ịghọta ihe m na-ekwu ọ dị mma ọ dị sharp ọ ma ebe a dị mma Ekwa obodo anyị o! Chiwo! Garịgarị anyị o! Ọkọchị mbụ anyị o! Ọ nọrọ karịa ibe ya o! Onye ọbụla pụtakwala iro! Onye ọbụla pụtara n'iro nwaanyị o! Ihe ọhụrụ ya were o!
Watch Igbo. Ndị ọcha. Watch Igbo gbara mkpi anọ. Ihe a niile ka ị ga-ewetagasị tupu abalị asaa na-abịa. Ekwusigo m. Nchọcha nwe nchọcha akwụkwọ pụgoro mmebere isi ikpe nlọgọ na ikpekpe n'isi ala ikpekọrọ izu na ikwu. Gịnị mere ebe ahụ ji esi otu ahụ? Nne, ọ mara nwaanyị a na-akpọ mbụtọ. Nwaanyị ama gaa n'ogo mbọsị a na-eme izu garigari. Nne, nwaanyị na-ebu akwụkwọ nsọ si na ọ na-ekpechi nke bi n'elu, ọ na-ekpechi nke bi n'ala. Nne, ọkụ ya dosara ọnọdụ otu a. Anachi ahụ nke bi n'eluigwe ọ na-ekpere agwara ya na ihe ndị ogo na-emesi ike. Nna ama akwa m ihe onye metere jiri si abụ. Oyi mbiko bịa ka esi ebe a pụọ.
Natangwa na nugono na kwano wali bana ekwa kwe anakwa nono mana ari kanu kuma kwa kare aka mukano na wosha ko kwa mbode ko gbogbo agba ko ifra ko ma da ti akura kan mukano na mun onugu ana me na jelo mbo ga nya mbora ta mbo ko na mri anya ko gba hungo ma ti na bwa ga bandiegu natangwa gajandu inu onu mukano na woku no orongwe mwanya na joku ibrara nsi na orongwe nyaka nwaka go ina jamanya simunani agwo baka nari anya ani pa baka ko ja baka nyako ina manya por baka ko da mo agwo bizo ko muna nwaka go susu ko na ze nse go ni ko ina baka ka maru ko do osina nja mo ya Nagati anari ibe dia gbogbo ti ko ewo ma ke go mo ibu e ma di ma di ibe kan to dia ke ma fozo afọ ma fozo afọ na ngwa udale tabano na jofia ye ba ka nu ke soke wo ja dele daru nuko no na bun daru nuku ana na jero ko ka nyam para ta ko ne mi anyo ko ngwo o ma sina pa ka negu ka ba bu pia ga na jofia na je na bana ka so bana ni ban ko na e ko pa bana ura kwandi abone azaru truka gwa uji ne ka gwa ti to me buku honu na tamu na kama oje wa wanyi oje gwo nu batin de de wanya na na esiri de ni wa wanyi de ni wanya ba Ya nọdale ekwe ekene gwanụ m unu na-atọ gwanụ m ihe mere ebe a na mgbede ụnyaahụ gwanụ m ihe mere ebe a na mgbede esi ọgwa m ha anọ m n'ime ụlọ mgbe a na-eme mgbọta ahụ nna anyị ọ bụlọ abara m na azụ egwu ka m je sie ihe m ga-eri ụbọlọ bụrụ bịa baba mba ife ọ na-abazi mba na ya marụ na m ga-esi ihe m na-eri ọnụ na-eweta ka nsazie ya nekwa ọtarụ ka o tiri bata ha bịa maburu ewu wee pụọ onwekwenye mma na mụ jere isi ihe m na-eri gbafere ọsọ mana agwa gwara m unu agwa yọọ unu dịka ayọ daa aka na ntị ọ na-emere m ya ka m emeghị ya
bịa chọọ unu niile si onye ọbụla kpachapụrụ anya na achọghị m esemokwu n'ụlọ m hei unu wee lezie anya si ka unu mara ihe m nwere ike ime wee mebie iwu ahụ m tinyere unu ọkwa ya wee na-eweta mkparị enye ezinụlọ m na-akpụ m n'ala emechu m ihu ebe ndị ọzọ nọ ọkwụnụ na-abụ ọkwụnụ nsogbu adịghị ya mana ọkwụnụ ma ihe ya na ya so maka na iwu niile dị n'ime ya unu ga-aghachi iwu ha niile enweghị ofu a ga-ewepụrụ unu. Nna ya okwu eziokwu. Nna ya wụ otu o si mee abatara m ebe ahụ wee sibe nne anyị ncha ga-eri maka ihe na-ama nke ọnọdụ dị ka ụbọchị dị wee sikọta ndị mmadụ ncha nọ na ngwụrụ a ga-eri mma nnukwu wee jese bata wee banye ka osikwa nri wee yọbịa wee kpọbịa mma nnukwu na m esichagokwa na idebe gị nke gị nọọ ịkwadozie ka i buru rie na onye ọbụla erigo nke ọkwụ ihe a ka nkwụ mma nnukwu manie makụlụ m ozugbo wee wenibe onu enu na-aba ịma ka o si eme nna anyị nwa ebe sekpurukwa anyị na-ayọ mma nnukwu si ya biko ya wetu onu na ọ maka na onwe ka anyị si n'ọdụ kịta ya wetu onu mama nnukwu ju onu owenizi n'enu ka mmụọ talụ ji mabata mmabụla ewu makụlụ m ozugbo ama m n'ọhịa ọ ga-eme ozugbo akọrọ m ama m n'ọhịa ọ ga-eme maka na ọ kụta odowere onye ọzọ ka ọ bụ kedu ihe na-eme dị ga-eme mgbe esemokwu adịghị obi ga anaghị adị mma iji hụkwụ gị chọta okwu i were aka gị chọta okwu ma were anya gị chọta okwu kedu ihe ọ bụ dị mgbe ọbụla ka m na-ajụ gị ajụjụ a gịnị bụ nsogbu gị meji ife adụkpọghị anya onye ara nwa m abụ m nwa ụrọ oke nwa ụrọ ọ dị mma nna m dịrị ka m bịa nara ego ewu ndị ogo ga-akpụrụ na be anyị okwu ya ka anyị ji n'aka ihe a okwu ya ka anyị na-ekwu ka anyị kpụ n'ọnụ anụgo m ego ole akpa ego asaa akpa ego asaa gwa ka agwa ya ka agwa ụrọ na m ga-agwetara ya ego ahụ echi ihe ugwu unu m ga-eme unu ihe ka m gwa unu na aka anaghị aka apata ihu na unu ihe unu metara ga-eji sie isi unu buru na ihe ọbụla eme igom ya ihe ọbụla eme igom ya mma nnukwu na-eme igom ya gọvanọ mechakwa isi kpudo m ọnụ ọzọ mpịwa gị ọnụ ka ọ dị isi odo Ọmaga nna anyị biko oche ọ bụghị onye ọbịa ma nwoke ma nwaanyị ana m emere ya ebere ndị ala anaghị m akpọ gị oku na nkịtị kwa aka onye bụ eziokwu ọ bụrụ mgbe nwaanyị bụ nwaanyị dịka ifugodo ihe nji wụrụ nwaanyị na-eme gị ọ na-atọ gị mma aba n'ime gị kịta weta ihe ọbụla m chọrọ
Mama kwa hege mem. Why you can? Oh, sorry, Babaji. Mba. Ke kwalu digi. Kita go se ba po. Ishota edide oge ji we kedo ji n'ọba. Biko, dukwasị m ha n'isi. Ka nnawa. Odoganya. N'ihe dị arọ. Ama m. Biko, dukwasị m ya ka nnawa. Mana nwunye anyị ga-ebidoro anyị mmiri ana. Iwe ga-adị nna m ukwu iwe n'iwe ọkpụ ọfụma nna m ọkpụ ọnụ na uche na-adị adị n'obiri ezi onye riba ọtụtụ oge unu na-ericha na usekwu ebutere anyị nke fọrọ afọ nri ndị ọcha nakwa esuru gaa na-esuru anụ nyetụ gị nna anyị rije n'afọ ọkwa unu ka anyị si rie Igwe n'owu Igwe ama m na ị nyere m ikike ikwu okwu a biko ndị ichie na ndị Igbo niile ihe anyị ji gbakọ ọnụ taa bụ ahịa eke bụ ime ihe dị anyị mkpa